Asa Osimiri 1 of Enugu, adreesị Enugu Jidi Ebube. N'ụmụ ọmụmụ obele agụ village ka o si eje. Asa nwa Chinemelife 1 asa agbalụsi ya ngele ekulu ngele ṅụọ. Asa nwa Chinemelu gaba n'ilu ezi nwanyị ọ ga-adịle ya mma. Oyo ọfọ ọfọ eze nwanyị mbi nwa mmọmị wọta ọfọ Asa Osimiri 1 n'Enugu n'ụmụ ọmụmụ obele agụ village, adreesị eji mara ụmụ ọmụmụ obele agụ local government. Asa nwa Chinemelife nwa mmọmị weta 1 na ọwachi ka ọ na-achụ ego ya alụnye chi zitere ya, mana mmesịa na ga-akọwala ụnụ ka Asa Osimiri si wee bido ụwa ya maka anyị gaa n'ilu chighata. Oyo Asa Osimiri nwanyị eji eje mba o si wee bido n'elu ụwa ka mụ na-agwa ụwa ife niile n'elu ụwa si n'aka ala ụwa. Onye ọbụla n'ụwa chọba akalaka ya, ife onye na-eme n'elu ụwa n'ọba akalaka o si na chi n'elu ụwa na-adị agwọ ya agwọ. Ajakara aka ụwa n'ụwa ya bụ ọgbanye ije n'ụwa esika, ije n'ụwa ije n'ụwa esika. Asa Osimiri mgbe ọ na-etolite onwe onye ma na ọ ga-eme echiche mmadụ n'ụwa mana ọ bụ ụlọ echiche otu. Echiche mmadụ n'ụwa bụ ụlọ echiche otu. Afụfụ asatala elikanụ ọ zụrụ ahịa n'elu ụwa mana o nwere isi, mana ọ lụrụ ọrụ oyibo nụ mana o nwere isi n'ụwa. Mgbe ọ gbara n'ụwa enwere isi, o mezie elu n'ụwa asị na o mere njọ, o mee mma n'ụwa asị na o mere njọ. Asa na-etighalịnụ ọmala ife na-eme ya mgbe ọ dị na nwatakịrịnụ ka chi kpọlie ọkpụkpọ oku ị ga-ebu ọfọnụ, mana asa jụrụ ajụnụ. Asa na-akpaghalị echiche mmadụ n'ụwa mana ọ bụ ụlọ echiche Chukwu. Na asa jụrụ n'ọma mbụ ọfọnụ tụọ nwa ka o si agaghalị. Afụfụ tala n'ụwa elikanụ ikwu n'ibe jụrụ ya, ndị ọyị ya jụrụ ya. Asa na-ebenụ ọ na-akpaghalịnụ o nwere nye m uche Chukwu. Ife niile n'ụwa bụ osi na chi, ife niile n'ụwa bụ akala aka. Ajakara aka n'ụwa ya bụzi ọgbanje. Isi kweleze n'ụwa mesi oge chi eze, isi kwelugo n'ụwa mesi oge tu. Asa na-etighalịnụ o weluo n'ofu mbọsị agadi nwaanyị apụtanụ wee kpọọ ya nwa m obi ya na ọ bụ na ịmali ihe na-eme ya. Ife na-eme gị n'ụwa dị n'aka ala ụwa ya. Nwa m na ị ga-ebu ọfọ na ọfọ afọ bụ ọfọ ndị mmiri. Ọ gwasịa ya asa n'ụwa gwasịa ya asa iburu ala ya bụ ọfọ na ije gị ga-adị mma. Asa wee lakpuo wee bido chebe echiche ụwa ya, wee bido zaba okuchi kpọli ya. Mgbe nwaanyị ya ji gbasịa okwu asa eleghalị anya n'ụwa onyezie nwaanyị ego nni ọfụlọzi nwaanyị aka oyi wee wụọ ya n'alụ. Asa gbaluo wee larụ ụlọ gbanwe ka o ji bido chọba akalaka ya. Mmiri o ji eje elili nne
mmiri oji eje ili nne o ji ajali nwa ogbe ọgụ eje o ji mmiri ofe eje otu anwa aka asa si wee bido ezi oyi nchọba kalaka ya ịchọta kalaka ya n'ụwa gaziele ya mmiri o ji eje kalịlị o ji aja riri nwa ogbe ọgụ eje o jikwa mmiri ikote eje na o jizi mmiri ofe eje mmụ bụ Ike Onyudo tumoru kasị eje olume ekele ọra eze nwanyị mmiri ọmụma asancha asa osimiri asa eji eje mba nwanyị nkili eze nwanyị mmiri mgbe eze nwanyị ji bido wee chọta anụ akalaka ya eze nwanyị a na-egoli izuzie ya tata ọ sịghị na chi dị mma dị ọ sịghị na chi dị mma dị aja klaka ụwa n'ụwa ya bụ ọgbanjenu ya ka mụ na-agba ụwa nwoke na nwanyị nụ chọba akala ụwa nwoke na nwanyị chọba akala aka gị ị na-azụ ahịa n'ụwa ọ bụzi akala aka gị ị na-eti egwu n'osi na akala ụwa nke onye na-eme ya chọba akala aka ya ife onye na-alụ n'ụwa ya chọba akala aka ya na Chidimma dị o na Chidimma ga-adị o aka na-asụ ụchụ aka na-asụ ncha asa osimiri ọkala mmadụ ọkala mmụọ arụsị na-eje ụka nwa chi na-emelife ọyọ ujeluo sawa ice egede ụbọ ọgịlịga ọwụwa Ichenku nọ n'ụlọ m ụgbọelu ya n'azụ n'afịa ọkụkọ adị ajụ egwu ọka idigbo m ekele onye eze na ọgwashi odogwu eji mmanụ obodo ọkwụlụ ọkalịsịa nwanyị osi na mmiri nwanyị osi na mmiri asa osimiri nwanyị eji eje mba mama na-ebunye boys ikenu ichebe obe na-eme menu yebe na nke asa osimiri nwanyị osi na mmiri ndụ gị ga-adị n'ekenu mana ndụ ya ga-adị n'olie ọ gara egbu ya n'oge egbuzi ọnwụ nwanyị osi na mmiri osi na mmiri na ọ dị enwe ilo osi na mmiri na ọ dị enwe ilo n'ụwa osi na mmiri na ọ dị afụ njọ nwamaọma iweta asasị nkeleri ya alụsị Boleshia Chigozie aka ji ọfọ ọ natara dịka mma agụ eji eje mba mgbuka aliogo
ọ sịkwa nkeleli ezi oyi ya Kingsley Chinawalụ eze Chinawalụ Kingsley nnukwu odogwu eji wee malụ obodo eze mmụọ na Ike onye udo na ndị egwu ya na-ekele unu ọ sị m keleli onye eze na Ọgwachi nnukwu mmadụ na Ọgwachi onye agide eseyi onye eze 1 na Ọgwachi ka nje zute Golden Boy nwa eji eje mbodogwuo nwoke adịlị mma ị ga-adị ike echi adị akọ n'igwe. I wish you long life and prosperity. May your days be long. Ka nje zute odogwunu omemma na Ọgwachi yo omemma na Ọgwachi yo ijebe ejebe n'elu ụwa na ị ga-ejelu ekpele na ekpe n'elu ụwa bụ na ọ ga-adịrị ya mma. Ọ sị m kelekwala ya Inspector Emeka Onwugbolu ezigbo nwa ọ ga-adịrị mma ike ji eje mba. I wish you long life and prosperity. Ka mbulu ekele ka nje zute ezigbo odogwu Ugo bi n'ọjị na aba agana ike ji eje mba. Ugo bi n'ọjị na aba agana ike ji eje mba akpakpala igwe welisi elisi aka kpala igwe welisi elisi Ugo bi n'ọjị na aba agana asasị mụ keneyi ọmọgọ n'enu ụwa na ọ dị afọ njọ. Ugo bi n'ọjị ị ga-ebulikwa m elu ka njụọ ile. Ugo bi n'ọjị na aba agana libolili olili n'inwe ụlọ ọdịda ọzọ. Ugo bi n'ọjị na aba agana ọ sị mụ kenelu ya ndị Ọgwachi Prince and Way Witchers ọ sị mụ kelele ya ndị Ọgwachi ọ ga-adịlị mma na ndị ụnụ ga-adị ka echi adị akọ n'igwe. Egwu kaila ọyọ mana Chidimma dị mana Chidimma dị igota moto onye lụrụ nwaanyị tata onye na-azụ ahịa nụ ife onye na-emenụ tinye obi gị na Chukwu na Chidimma dị ndị be anyị Chidimma dị na Chidimma dị ife onye na-emenụ nke onye na-eme ya gazielu ya asa osimiri ekwugonu ọma na-ebinye boys ikenu Ọgwachi ka ọ na-alụ ọlụnụ ọma na-ebinye boys ikenu asa osimiri dowu nnukwu nwanyị eji eje mba na mụ na-ekele ezigbote nna m ochie Vincent Nwaji amụlụ onye na ego kalịsịa ezigbo onye nze na ala Igbo Chief amụlụ onye na ego ọ ga-adịrị gị mma nwa mọmị ịghọta kedụzi ebe ọ na-eme na ọ bụzi n'Upright Studio nke dị na Ọnịsha Asawachi na-emeli ife asa gbalụsịa ngele ibolili olilio inwe ụlọ ọdịda ọzọ ise haba na Chidimma ga-adị na Chidimma ga-adị